Kadeva iji maka ya wee bịa taa. Iba ji maka ya wee bịa taa taa n'ụwa bụ maka chi n'ọlụgo ụwa ka iji maka ya wee bịa. Kadive bụ chi. What is the meaning of chi? Ma ọ bụrụ ndị gụrụ akwụkwọ. Kadive bụ chi. Otu nsi wee kọwara gị n'izu ụka gara aga bụ na chi gị bụ onye bụ n'ụwa gị mbụ. Chi gị bụ the same soul na reincarnate in your body for so many times. I told you earlier in my previous program last week that Namuso na one of the Dibias gift of Ife Mpuye. Gift of Ife Mpuye. I don't know how to explain it in English. About the vision, but that is not vision. Ife Mpuye bo Ife Milem. Ife Milem. When I want to know some certain things, there are some prayers that I need to do in some certain places. I gave you an example. I will invoke the spirit in another place. Then I will call upon my spiritual wife. Namogwage, Nafa my spiritual wife bo Ojugana Walundeze. Nogwalo Mafia. Mwagwage sege. Nobolo ni go to that extent in Ema Lafi in Azanubo. No, because I feel in Azan now. Minaza Kensele, Minaza Ekene, Minaza Chukwu, Minaza Austin, Minaza Esther, Minaza Neka, Minaza Amaka, Minaza Precious, Minaza Kamaka, Oboro Afa Abafe Ejimaloge na Mili. Onwela Afa Inaza in the spiritual boat, Ubondi Obanje, the Fabiabo. Obuni you do more opportunity, Mafe Inaza na Mili. At times Afo Iboka Onabo. Yes, on a sound careful Igbo. I don't know why. I cannot explain that. I cannot explain that. Man obraze afo Igbo baptismal name. No. Obra baptismal name. Mana obona emanwulu afa na aza no ime mmili. Imana iwelu gift of Ife Mpuye. Obona emala afa na aza afa nwunye mmili gi mabu di mmili gi. Imana iwelu gift of Ife Mpuye. Otu anu kan say we nkam. So after my wife, my spiritual wife, bo Ojugo, ana walundeze. Ojugo ana walundeze bafia, you know. Ogwa mafia. So, nyagandi wagwa gesege no through that Ife Mpuye ka eji wagwa mo. Number of time mbiagolo 1. Mwagwa na ma abiago 1. 1573 times. This soul no n'ime m ji maka ya na-ekwu okwu a Reincarnator go into different body like onye anụnwe a na-akpọ mmili enwu ilo onye a na-akpọ mmili enwu a na-akpọ Emeka na the soul no n'ime go into different body for 1573 bodies ko possess go ko use go where Reincarnator so otu aka ị ga-esi wee malụ na onwero onye na-eje n'igwe maka na ọ bụ na na-eje n'igwe otu asị gị na onye nwụrụ mkpụrụ obi ekunye jee n'igwe aka m eje ọ bụ na na-eje ọkụ mmụọ otu asị na onye nwụọ ọ bụ na imeta ji bi jebe ọkụ mmụọ aka m eje mana sinsi ya bụ aka na m abịa ụwa na-abịa ụwa na-abịa ụwa wee bịagide wee bịa nke 1573 72 mu ka m gwara gị previously sị gị na m bụ nwanyị on my 1572 na m bụ nwanyị sị gị na m mụrụ ụmụ 10 abụ m nwanyị n'ụwa m nke gara aga sị gị na m mụrụ ụmụ 10 n'ime ụmụ 10 na abụ m mụrụ 6 n'ime fa bụ nwanyị 4 n'ime fa bụ nwoke. The last son of mine bụ nwaka alụ wee nwụọ wee n'ọlụ nwaka alụ ụwa bụzi alụ nwoke nwaka alụ mụtazi m mkpọbazi anya fada manya nwakpọrọ m mother in my previous life. I don't know if you're understanding that. Are you getting the point? I'm not cracking joke.
I am telling you about my life. History of my reincarnation. Can I call you ever? So, likewise you. Agbanga no one rotate. Onwaro onye nwolo no jewele n'igwe. Agbanga na enigwe bụ scam. Agbanga na enigwe bụ gani? Scam. Oku mo bụ scam. Onwere anything like that. Argue with your keypad. I am an evidence no nwere bebe n'igwe. Abu m evidence. Mụnwa dị ebe a, obi dị mma. Aba m n'ụwa m mbụ bụ obi dị mma. Iyom obi dị mma. Na-aba aba m. In my previous life, kedu ibe me na m ejere n'igwe mama anọ ụwa ọzọ bịa bụzi alụ Chukwu Emeka. Ama m na ị na-eche ntị. Ichele ntị na ya nkwu na. Whether you believe it or not, ị nwụọ ị na-eje n'igwe. Whether you believe it or not, ị nwụọ tata ma bụ nwụọ echi, o nwere ibe dị ka n'igwe, ị na-eje n'igwe. Ndị ọcha ji n'igwe wee lie anya ọrụ. Ndị ọcha ji n'igwe wee lie anya ọrụ. Kedu ibe bụ chi? Kedu ibe bụ chi? Chi gị bụ onye a na-ebubu n'ụwa gị mbụ. Ihe eji tinye onye ebubu n'ụwa gị mbụ bụ ka ị wee na-aghọta. Maka na aba ọ zalụ n'ụwa mbụ ka ị ga na-akpọ ya. Aba ga bụ n'ụwa gị mbụ ka ị ga na-akpọ onye abụbụ chi gị. You are a soul living inside a human body. You are a spirit living inside a human body. To be a biabowa. Only so many tasks. Kadi olu bo olu chigi. Kadi olu chigi na alu na ndụ gị. Ịma na otu anụnwa ịnọ ebe a na ịgbala ebua. So many people na adịba ajụ. Kadi otu o si wee bụrụ na chi mmadụ. Ofu onye na adịba mmadụ na adịba ajụ. Ọ pụtalụ na ofu onye nwere ike ịnọgwụ mmadụ ebua ụwa. Ọ dị possible. Ọ pụtara na ofu onye nwere ike ịnọ mmadụ 10 n'ụwa. Ọ dị possible. Ị ga-ajụzi m how? Ife o ji wee dị possible bụ na mmụọ ka anyị bụ. Mmụọ ga-agbanwu ụzọ n'ọnụ ọ chọrọ ịgba. Mmụọ ga-adịnwu ụzọ n'ọnụ ọ chọrọ ịdị. Nọdụ ebe n'ọnụ ọ chọrọ ịnọ. Mmụọ ka ọ bụ. Kedu ọlụ chi gị na-alụ? Agwa nke na ị na-agba iwe ike ịgba ebua. Now, chi gị bụ your representative in the spiritual realm. Chi gị bụ your representative in the spiritual realm. O ji wee bụrụ na ị lọba nlọ, ị na-afụ onwe gị. Onye bụ ị na-afụ ị na-akpọ onwe gị abụrụ ngụnwa. Na onye ị na-afụ bụ chi gị. Chi gị ka ị na-afụ ihe a. Ifu ebe agba gị egbe na nlọ. Ifu ebe asụ gị mma na nlọ. Ifu ebe a na-achụ gị ọsọ na nlọ. Ifu ebe ị na-asa abụ ọga gị na nlọ. Ifu ebe ị na-enene exam na nlọ. Ifu ebe ị na-eli nle na nlọ. Ifu ebe nkịta na-achụ gị ọsọ na nlọ. Ifu ebe ị na-efe efe na nlọ. Ifu ebe ị na-egwu mmiri na nlọ. Ifu ebe ị na-egbu azụ na nlọ. Ifu ebe ị na-aghọ mango na nlọ. Ifu ebe ị na-atụtụ mkpụrụ osisi na nlọ. Ifu ebe ị na-aza ụlọ na nlọ. Onye ị na-afụ ihe a bụ gịnị? Chi gị. Ihe gburu m na my last word bụ ọgwụ agwara agwọ. Onye gburu m bụ nwunye di m. Enili m ọgwụ n'ukwu plantain. Ọgwụ ahụ wee yawa m ọya maka onye a na-ajụ m. Onye na-afụ ihe ahụ bụ chi gị. Chi gị bụ your representative in the spiritual realm. Chi gị bụ your defender. Chi gị bụ your protector. Chi gị bụ your guardian. Chi gị bụ your pilot. Chi gị bụ your captain.
Chigi bụ your driver. Chigi bụ your rider. Chigi bụ your leader. Chigi bụ anything that you can think of. Ọ bụ Chigi na-edu gị. Chigi bụ your guardian angel. Ọ bụ Chigi na-edu gị. Onye n'ọlụgụ ụwa. Nya bụ Chigi. Achọrọ m ka ị malụ n'ụwa nwa anyị na-abịa were ebe anyị na-abịa ịlụ n'ụwa. Every living being able na this life will reason and purpose onye bụ ji wee may exist. And let me tell you, so many people may exist for you. Maka na ebe na-ede akalaka na ọ bụrụ na edetecha akalaka na ị ga-edete number of people ị ga-afụ, dete number of people ị ga-ama, dete number of people ga-apọnichi gị, dete number of people ga-wicked gị, dete number of people ga-alọvụ gị unconditionally. O ji wee bụrụ na ọ nwere onye nọ n'ụwa na-ewere onye ugwu onye ilie, and amaga onye a dị njọ ewe onye bụrụ ya n'anya. Amaga nwaanyị ajọ njọ ọ ga-abụla onye ga-agbụ ya asa, maka na otu akalaka mmadụ si wee dị. I may be existing for you to fulfill your destiny. I want you to understand this. Kedu ka nsi wee kọwa ya? Nne na nna gị were ike ọ bụ na ibe ba ji maka ya wee bịa ụwa bụ na ese ndeleba si baba jee ka ba jee ebibe ndụ na ọ nwere oge ọ ga-abụ olua fa mụta ofu onye a na-akpọ gị, ofu onye a na-akpọ gị ọ bụrụ ngụnwa bụ onye ba ji maka ya wee bịa bụ ụwa. O nwere ibe ọzọ ba bịala ime n'ụwa, and therefore na ba bịala ụwa ịbịa fulfill your own destiny. Ibe ama ndeleba mma. O nwere ibe ba ji ego eme nọ ngụwa ka ba na-eche ngị bụ eze ka ngị bụ eze chie. You want to go reason ji wee gwa gị na so many people na-eme exist na this life for you to fulfill your destiny. O ji wee bụrụ na ụfọdụ ụmụ nwanyị maọbụ ụmụ nwoke na-ekwute ebe ọ bụ na ọ nwere ibe na-eje n'ụwa ime, maka na ọ na-anya mmụọ ka a na-ekwunye bụ okwu. Onye bụ ekwue n'okwu mgbe ebe ọ bụ na ọ nwere ibe na-eje n'ụwa ime ka nje ka mmụọ ụmụ na-ese n'ezinụlọ ndị be onye dị otu a na ọ bụ na ma amụsị ụmụ na-ese abụ most especially ụmụ nwaanyị nnataba. O ji wee bụrụ na ụfọdụ ụmụ nwaanyị mụbalụ nwa ọ mụrụ nke izizi, mmụọ nke ịbụọ no complication, mmụọ nke ịtọ no complication, mmụọ nke nọ no complication, o ruo na nke ise complication adị, o si na complication abụ nwụọ. Maka gịnị? No ihe o kwutara n'owu ya na ọ na-eje ịmụ ụmụ na-ese, ọmụcha ụmụ abụ ụmụ ahụ emebe akalakaba ya wee mee gịnị? Ọ nataba. O jere ime unu escort, o dupụta unu. O ji wee bụrụ na mama unu mụchara unu asị na ọ zụzụkwa na ụmụaka nwa mụtara na ọ mụchara ụmụaka na. Kedu ebe kpatara na o ji wee mụcha unu wee na? Nya ka m na-akọwara gị ebe